anyị ekele m unu. Ndị nne na ndị nna m ekelere m unu. Ụmụnne m ebe ọbụla unu nọ ekele m unu. Abụ m Nwadịọra mma. A sị na ebe nwata na-ebe akwa atụ aka na ọ bụrụ na nne ya anọghị ebe ahụ na nna ya nọ ya. Ihe mme mbụ m abụọ ụmụ atọ ọtọ. Ọ na-adị m ka ihe a na-eme n'ụwa niile n'ala anyị taa bụ obere ihe ma na-akpọ ndị Igbo na o nwere ozi a na-achọ izi anyị bụ ndị Igbo anyị aghọtaghị. Unu mara anaghị egwuji ahụ ime aka. Nnukwu ehi anaghị ezo n'ahịhịa. Onye toro ogologo anaghị ezo n'ahịa. O nwere ebube na-edu anyị bụ ndị Igbo kpatara na ebe ọbụla anyị nọ ọ na-akpọtụ, mana ọ bụrụ na agwọ emeghị nke o ji bụrụ agwọ, ụmụaka jiri ya hie nkụ. Ụwa adịkwanụ ka abalị ikwu okwu. Ihe na-eme n'ụwa kịta anaghị ekwezi nghọta. Ya mere na nwatakịrị na-anwụ akamụ ọ na-ezere ọkpụkpụ. Nwanne anyị nwaanyị Patience Ọzọkwa kwuru n'otu ihe onyonyo mere na ụwa adịkwa na millennials. Ekwenyere m na nke ahụ. Ọ dịgokwanụ mgbe anyị ga-akpọ onwe anyị ihe wee jikọọ na aka ọnụ wee dozibe be anyị jiri otu olu na-ekwu dịka ndị Igbo. Anaghị agwa ochi ntị na anyị esola. Onye kpọba ya mkpọkọrọ ndị rachiri ya akpa ahịhịa. Anyị ga-eleru anya n'ụlọ wee dozibe ihe anyị anaghị emeta ọfụma dịka ịhụ nwaanyị n'anya na ịkwadobe nwaanyị. Ọ bụghị ọ bụrụ na ndị Enugu kọba ndị Ebonyi ọnụ, ndị Ebonyi akọba ndị Anambra kọba ndị Abịa, ndị Abịa wee kpọọ ndị Imo asị. Kedụzi ka ndị ọzọ ga-esi hụ anyị n'anya? Ọ bụghị ya bụ na anyị ga-akpọ ndị ọzọ asị, n'ihi na a sịrị na ọ bụrụ na ikwu amaghị ibezi ya. Anyị ga-ebidokwa na jiri otu olu na-ekwu dịka ndị Igbo. Ọ ga-eme tupu onye si esi agwa anyị okwu ọ chee ya eche, n'ihi na a sịrị onye akpa na-agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ka anyị hụ n'onwe anyị n'anya. Kwụsị na ịkọ ọnụ anyị na-akọba onwe anyị wee jikọọ ọnụ aka ọnụ jiri otu olu na-ekwu maka na igwe bụ ike. Igwe bụ ike o, igwe bụ ike o, ma onweghị uru dị na ntịsa o. Igwe bụ ike o, igwe bụ ike o, ka anyị kọwa na mamịrị ọnụ ka ọ gbawa n'ụfụfụ. Igwe bụ ike o. Nna m gwara m na o nwere ebube na-edu anyị ije o. Nne m gwara m na m ga-agba njem na m echefula ebe m si o, maka chi jie onye matara ụzọ n'ihe na-alarube ya o. Ebe ọ bụla anyị nọ ka anyị hụwa n'onwe anyị n'anya ka ụmụnne o esegodo okwu sere ụmụnne anaghị eru n'ọkpụkpụ. Igwe bụ ike o, igwe bụ ike o, maka onweghị onye nwụrụ wee tọ n'elu o. Igwe bụ ike o. Ka m jide nụ ebe a, mana mara na Somadina abụghị aja aha.